nwa bụ Sofia Nwezigbo Nwokoli na-asị gị ife abụ ugwu mba mba anyị na-adịba kwakwanye dịba na-adịba Igbo n'orugo mgbe njeje na-ekwu okwu siri ike mgbe abụ nji eme mmanwụ mgbe njeji nwaanyị emebe ogori nwaanyị emechasịrị nye mmanwụ ike mgbe o ji agbabịa n'oche ọbịa n'ọnụ ọgbakwakwa n'oche ọgba n'ọnụ oselosagba n'oche gba ogori otigwo onye nwa na-agwọ ogbu ọja ndị Igbo nwa na nke ọdịbụ ike achọghị okwu mụmụ ugwu na bụrụ dịka ite ebo ya ajụ n'isi mụmụ ọnụ na-eke na-abara oya ebere m ba atọ ọgbọ ndebe anyị alụ na-emezikwe n'ike ọma bụrụ eziokwu Igbo ka mbịa kene ọchịchị na-achị Naijiria ụfọdụ sị na ọ mara mma ụfọdụ sị na ọ jọrọ njọ ma saịdị nna ọ na ọjọkwara njọ akụkụ nshi abụnya ma ibe ogiri na-egwo nwa enwe eze ọma bụrụ nnene na-egbuo m anya dọla eti igwu ego ịmatakwukarị n'ime obodo oti ego ịkọta akpụ na aja bụrụ n'elu ọjị ngwa ka a na-ekwu okwu ekeresimesi gara aga eche na ndị Igbo eji ha na mmanụ fuel eji akwụ ụgbọala were igbe n'elu ọjị ụmụ Igbo ma nachacha ụgbọala tibe ego wee tikata ede anya na ya eji ha na anyị saa n'ụlọ ozuo ka eze azụ ma na-emere onwe anyị aṅụrị emere onwe anyị mkpọtụ Igbo be anyị gịnị ka eji wee menya m ibe ọkwa ka m ụmụ Igbo ya na ka etiri ibe ego na mmanụ ewo mana o nweziri ife na-agba m anya mmiri n'anya ife na-etiwa m obu n'ike n'ike n'obodo a na-aza aza na-azụ nwebe anaghị ụgbọ na uwe onye ọkwa eziokwu onye unobie na-agba ọkụ ọ na-achụdo oke ndị Igbo be anyị ka njikwa Igbo be anyị na-eche nna dị mma ochie ka nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ na ọ bụ ochie anya ka eji etute ochie ụzọ ọkwa eziokwu ngwa ka anyị gba aka ọnya m ibe Igbo be anyị o nwere ndị jere eme Buhari ndị ọzọ ọ bụrụ ajọ ife si na babụ ndị Igbo na ndị Igbo emekwa Buhari ndị ọzọ ka ọ chee sekọnd tam n'afọ 2019 na oyi achịkwa ọzọ n'aba ndị Igbo mgbe jụọ onwe m esojikwa mbụrụ ndị Igbo ka kpatara ndị ohu nke onye na-ekiri mmanwụ ibojikwa onye Igbo ka ị bịara abịa nwa mmadụ ise ma ọ bụ mmadụ isi ihe gị jikọ n'aka ọnụ si na ọ bụ ndị Igbo kwadoro Buhari na o ji achị ọzọ ọ bụrụ na adị mma anyị na Buhari ka ọ bụ mmewu ka njọwa ajụwa o nwere ife nkwuru ugbo na adị mma ochie ka nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ ọ bụrụ na apọịntịmentị Buhari nyere ndị Igbo ka anyị si akpọdo ihe ka njụwa ọ bụ ọrụ afọ o nyere ndị Igbo ka njụwa ajụwa ọjụ ụzọ Kanụ ka njukere ga-ajụjụ e mere gị intaviu na TV iwe kwuo na ụzọ Enugu Ọnịcha Buhari na-arụ ya ọ bụrụ eziokwu Port Harcourt Express Buhari na-arụ ya ekwe n'isi ahịa ya akụrụ na ya aka nya ka unu ji uwe jikọ n'aka ọnụ si n'aba ndị Igbo na unu emewe Buhari ndị ọzọ ka njụ ọjụ ụzọ Kanụ ibere mmanwụ na-emejikwa mema mmanwụ ibere eme mmanwụ n'ọkwa ibere ekpewu nyụọ m anya Maazị Ọjụ Ụzọ Kanụ Nnamdị Kanụ ọkwa gị na ya na-azụ ohu abụ ọkwa eziokwu na-emekere nya m okwu anya kwasị nwanne enwebe di Maazị Ọjụ Ụzọ Kanụ ijere ebe Buhari ndị ọzọ ma bụrụ eziokwu mbike Ọjụ Ụzọ Kanụ ka njukere Nnamdị Kanụ ọnọdụ n'eyi ọkwa sị na eziokwu na adị mma ochie ka nnụnụ ji ebe edozisi kpọrọ nkụ eche mmasị na na-echi unu mara mma fụba mma Ọjụ Ụzọ Kanụ ajụjụ unu na-emedi Buhari ndị ọzọ biko o nwere ibe chọrọ ka nyọ ngayọ ụnụ ma ndị na-apụ Buhari anya ụnụ ma ndị ya na-aba na-akpa erikọ na okwu ebere mana ekwukwere na onye na ndị mmụọ na-eri ibe na-eji ogologo ngaji ego ụnụ nwaji mkpụmkpụ ngajiri nya m ibe Ọjụ Ụzọ Kanụ eke n'ọnụ o nwere ibe chọrọ ka nyọ ngayọ biko ebe ụnụ na-apụ anya gị na Buhari bụkwa ọzọ jukerere anyị nya biko ngọngọrọ ọtọ ngọ ọnụ ọ bụrụ Nnamdị Kanụ na-ike ọnụ ka anyị mara na nwanne anyị na-achọzikwere ya achọ maka na eziokwu emere enu enemere ana mecha a sị na ọ na-abụ nwata zọba nke ihe ọ bụrụ ajọ nwa ele mụ ihe dị anya na Naijiria ka njụ ọbụ ya ma wụziri ụwa Naijiria ekwekwuru na ekwe mana eji akpa na Igbo ka Igbo dịrị anyị na mma ọkwụkwọ nna azụ m ụkwụ ma na-akụ na n'anya akene ka m were ọkpa m wee kwadobe biko Ọjụ Ụzọ Kanụ anaghị ayọ gị ayọ ụnụ mara ere ụnụ ha wee Buhari ndị ọzọ ha na-ere ahụ wee ji ekwe jụọ ya ebe Nnamdị Kanụ nọ ka anyị mara kene ndị be anya na arụ na-emezi mbịa ka njukene ụnụ na-ebe Buhari ndị ọzọ na-aba ndị Igbo ajụjụ m na-ajụ ọ bụrụ oke ibe o mere ndị Igbo ka ụnụ ji iwe menya m ibe eziokwu ogbunigwe na-emekwa anyị anya chetakwa na nkụ onye gwara na ọkọchị ka ọ na-anya dumdum mmeri ọkwa eziokwu onye lere Igbo tọrọ emechaa na ikpeazụ okwu abịa ọnụ ma kpekwu tọrọ maka na eziokwu onye bụrụ nkịta wee jee abịa lecha wee gore ibe ntụwụka na ọkwa be ọkwa eziokwu ogbu ọja ndị Igbo nwa na nka
abụ ndị bi onye ike adị m agbara ebiri m ebe enye m eji kasịrị okwu mana biko ndị Igbo be anyị ka njụọ ụnụ Sinetọ Ken Nnamani ajụjụ ụnụ sị na Buhari ji achị ọzọ eche mmasị na ọ chịrị ọfụma ya achị ọzọ biko Buhari ọchịrị ọfụma ka njụọ ụmụ Igbo ka nzerebe okwu onye tiri n'emu mbụ onye bere na m akwa ọ bụrụ maka ibe eji ememe mmọnwụ so etinye n'aka mụma dibịa onye ike adị m agbara iberi m ebe mụma ọnụ na-eke na-abụrụ oyi mba mmadụ ọbụla onye rie na chiede na ama mmadụ oyi eme ibe ka njụwa nya ka m na-agwa unu ndị Igbo be anyị onye ọ dị na-eru onwe ya anya ine anya n'ebe ị nọ ọnwụ na ọchịchị nwa dị gị mma anyị akwadobe ọ bụrụ na ọ dịrị ha anyị mma ụmụ Igbo ndebe anyị o rugo mgbe anyị ji ajụ ndebe anyị ajụjụ ndị na-eje n'aba ndị Igbo eme ndọsmentị ka m na-ekwu okwu ọ ya akọwara anyị ebe anyị na Igbo nọrọ wee kwuo onye m ibe ọ bara ọbụ na o nwere ndị Igbo iche ndị ọzọ bụrụ ndị agbatara agbata ogbuọja ndị Igbo ka nsere okwu maka na eziokwu o nwere ka ọ na-abịa n'iche ọgwa m na-aba kama m ji eji ike gba nkịtị mpịtị mpị ya ma kwobe enwere m ike kwụbara ụmụ ewu ibe onye ji anọ nụrụ onye tọ ntị na anọ nụrụ gori da ndị Igbo bụ Igbo na anyị na-ekwu okwu ha mụọ mụ n'ọkwa nsọ ogbuọja ndị Igbo nwa n'aka ka nsere okwu esere enwe m ụlọ ikoro nganga bụ dịka onye ka ya akọrọ Igbo bụ Igbo onye ọ dị zọbakwa onwe ihe Maazị Nnamdi Kanu abụghị anyị anyị ekwe n'isi abụghị anyị mana mmiri ama akpa na anyị Igbo bụ Igbo ka nserebe okwu eserebe